Igbo, Igbo ndị ọma, Igbo, Igbo ndị ji aga mba. Sọkọsọ. Nwere mmadụ. Ịhụla n'ebe anyị South Africa ya bịara kpakọ kpakọ, ya bịara n'ala Igbo na-adị mma, ya bịara ka anyị kpakọ ụmụnne ọnụ. Ana m achọ nwanne m, and we are here and we are thanking God. Anyị na-ekele Chukwu, Chukwu okike, Chukwu kere ihe niile. Etu ekpere m niile karịcha ahụ ka ala Igbo na mmepe bitụgoro ihe dịka South Africa. Ee, mana ihe ọma ka eji ama atụ, na ihe ọma ka eji ama atụ, ka ala Igbo mee gịnị? Dịtụ ka South Africa. Ịbịago obodo a, biko kọwagodoro ụmụ Igbo kedu ihe na ihe na-arụ. Igbo mmadụ, nke echi ya zere ije anyị na South Africa. First of all, ana m achọ nwanne m. Anyị kwara nwanne anyị a. Igbo juru everywhere, Igbo juru everywhere, Igbo nwere mmadụ. Anyị nọpụta Cape Town, agaghị m Johannesburg, Igbo ya kpaa ha ka nkụ. Pretoria ha na ya, Durban ha na ya, Soweto ha na ya, Mpumalanga ha na ya, ka a gasị obodo niile a Igbo nọ. Ihe dị aka ndị Igbo anyị bụ na ha chọrọ ihe dị mma. Ebe ọ bụla ihe dị mmadụ, ndị Igbo nọ ebe ahụ. And plan ha bụ iwe ihe adịkwa mma. Ha nọ ebe ha nọ, ha na-echekwa ka iweta ya n'ụlọ akụlụ ụlọ amara ịkpọta anya. Ndị Igbo anyị nọ ebe a and they are working on it. Ha ga-anatawa. South Africa nwere ezigbo mma. Onye nke m. Ha na-achọ ka ọ dịwa otu ahụ n'ala Igbo. Ka ihe ọma mere na South Africa mere anyị. Mere anyị. Na mmepe. Na mmepe. Mmepe obodo. Onye m. Nna. Thank you. Ịma anyị ga na-ekwu, ee, anyị echi anyị agarugbe beach na-ata ngagharị obere isi ụmụ Igbo ya na mana ekpe ekpere ka udo na-achị n'ala Igbo niile. Ise, ise, ise.